nze muozo onye ọbụla bịaba nso oge elugo mgbe anyị ji akụwa akụ nto omenala Igbo amaka mma omenala anyị amaka na mma onye ọbụla bịaba ma nwoke bịaba kpuketa oche gị na 100.9 FM Solid FM ka ọ na-agba otu Igbo mụrụ nze muozo onye ọbụla bịaba ka anyị mee na omenala anyị Ijoku nwagụlụ onye mgbịrịgba batalue mgbịrịgba nwilo dị saragbo ọgbasịla agụlụ abịalue ka anyị mee na omenala anyị elesi eme ihe Igbo ga-anụ ntị ka unu n'ụlọ elesi akụwa akụ nto ngwa ga-anụ ntị ka unu bụrụ etu anyị si ekwu ibe meleme nke nịnwa bụ okwu mere ime nke nịnwa bụ nkọwa omenala Igbo amaka mma mana anyị ahịa ọgbọ Chukwu na ndị na-akaba anyị aka na omenala anyị na-anazi ana ibe anyị ji nwe oke ike nga nwa ọka ala ọbụnagụ ya bụ ibe na-ananarịzi anyị n'alụ na-eme alịrị eligbo na Ijoku n'ibe anya mụ na-abụ Igbo bụ Igbo onye ọbụla chighataba ka anyị ya nataba n'azụ ọkụ kọrọpụkwa m kedu ibe ọ ga-eji so ụdị nwa ya ibe niile na-ananarị anyị na omenala anyị ya nakwa omenala anyị ya na kene m ndị nze na ọzọ keneri ndị chiri echichi Igbo bụ Igbo onye ọbụla zukọta oge ruo mgbe anyị ji enye mabive mana maga ọvọ ndụ ka anya dị na mma ndị bụ ndị na-akpa aka na-ekwu ndị merụ ka anya bibe weruo onye niile anyị ekene onye ọbụla niile Igbo bụ Igbo bịa kene anyị menyere si eme kene m na-ekene ọnụ